Neto. Yes, Mom. Ogini. Mommy, does it say Oza. Yes. Oza gini. Oza a mess. Oza le mess. Yes. Gini bu mess n'Igbo. Ozo. Eh? Ozo. Oza la ọzọ. Yes. Hey! Ka ọ zachala ọzọ gịnị wee mee? We try to wash dishes. We pour all these two zaza on the floor. All the still Zaza on Nana. All the still zaza on Nana. Yes. Gimbo zaza on Nana. Enne. There is still a mess on the floor. Okay, there is still a mess on the floor. Nya ozatala ife ozala ọfụma. Yes. Okay. So we pour on no more. O wee ignore gị nwa. Yes. Eh. We're going upstairs. We follow ya. Gimbo follow n'Igbo. We saw ya naga. Eki wee so ya na-aga. Yes. All right. So we see it. Say it again. You wee say again. We see this something on Nana. Okay, there is something on Nana. Yes. Okay. Always screaming. Can Gimwa sweepy eat? Always scream gịnị? Can Gimwa sweepy eat? Kent gị nwa sweepy eat. Yes. Okay, ihe ọjọọ gị ka ị gwara ya na ife ọza na ọzali ọfụma. Yes. Okay. Yeah, of course, can sweep it. They don't let it like Gimwa. Okay, is here of course can sweep it. They not lazy like gị nwa. Yes. Okay, it not lazy like your elder sister. Okay, it really proud wee gwa m na ịkpọ your elder sister lazy. All right, zita gịnị? So mom something. When I enu. Let the chicken na pomoku. Na pomoku. Ama hapu mu kam so ike. Onwe si net the chicken hapu maka. Ona ma pomoku onwe ignore ya. Ona memu ogogo na am so ginazu gogongongo. Ọ na-eme gị gịnị? Gogongongo na am so ginazu gogongongo. Oge ọ na-eme gị? Ị na-aga na nso gị n'azụ gogongwongwo. Oke ihe ka ọ na-eme na-eso gị. Alright, gịnị wee mee? Wee si neto chukwu. Can't give my sleepy eat. Ọ na-akpọ ụmụ. Si can't give my sleepy eat. O wee si, of course, can sleepy eat. Ndị nọ lazy like gị nwa. Of course, can sweep eat. Ndị họ lazy ka gị nwa. Okay, neto chukwu. Nwanne gị nwaanyị ọ dị lazy? Okay, all the lazy. Can you see this lazy? Because all the law Nazaya. All the law? Nazaya. Okay, all the law Nazaya. Yes. Okay, nyabi you do only want to lie on our bed. Okay, all only want to lie in Guinea. All bed. All bed. Yes. Magwam na enwe bed bụ all bed n'Igbo. Okay, nye akpata iji wee sị na ịdịghọ lazy. Kedu onye na-azazili ife ahụ? Ka onye mechaa zaa ya? Sister Zite. Nyanwa mechaa zaa ya. Oh, just want him more to be tired. Oh, just want to give one to be tired. Yes. Neto Chukwu. Yes, ma'am. Amara m ihe na-asụ this evening mana ihe m chọrọ ịgwa gị bụ na inwe right ịkpọ nwanne gị nwaanyị lazy. Kedu ka ị ga-esi sapụ ọnụ iji eri ji na ede wee kpọọ onye tọ ga-atọ lazy? Mommy, when you took the broom, or where squeeze the more hand, where took it out the broom. O squeeze the more hand. Yes, or take it out like this. Neto, ife abụrụ ife m na-ekwu. Ife m na-ekwu godi bụ ịkpọ nwanne gị lazy adịrọ mma. Ọ dịrọ mma. Ngwa yọọ ya mgbaghalụ. Bala mu ezizazi bala mu ye joy mere to kinwa bala mu banane. Ịgbaghalụgo Neto na-achịta azụ. Adaeze, agwago gị sị ga-enwe ihe ọjọọ Neto Chukwu mee gị. Ị bịa kpesalụ m. Gaa na eti Neto Chukwu ife maọbụ mee ya anything gafe ụfụ n'alụ. Onwe ihe ọjọọ mee gị bịa kpesalụ m.
because ị na-anya n'okwu a ifo na ịzachala ife ịzatala ife ịzara ọfụma nwanne gị na-akpọ gị na-asị gị na-ekwe ebe a na-ezabeghị ọfụma igbu ya nkịtị na ọga ọgịn. But on top of that, still be the one Isaiah and the letter na pomulezi. Still be the one. Ife a abụla ya bụ isiokwu bụ na ọ na-akpọ gị ka ọ inform gị na ife ịza na-ezari ọfụma igbu ya nkịtị na-aga. Ihe ọzọ itie ya mkpu n'isi wee sị ya nyanwa na onwe ya ọ ya azanwu ya ọsịte gị na ọ ya azanwu ya maka na ọ dịghọ lazy like you ịchụbi ọsọ dobe ya ka ịdọjie ya aka na ọkpọ gị lazy na ịta nwakwana ya nwa ọzọ agụwa bụ chi m zitere m leadership bụkwanụ by example. Ọ bụrụ na ịza ife ịzatali ya ọfụma na-eto Chukwu na-eso gị n'azụ ọza nke ọma nzata ya ọfụma maka na ife ị na-eme ka ọ na-ehomi. Ị na-aghọta ihe m na-ekwu? Ngwa I love you. It's a great big high and a more from what more won't he say I love you to you. Love you.